Akụkọ The Punch. N'ịga n'ihu n'akwụkwọ akụkọ The Punch, ụlọ ọrụ ndị uwe ojii na-enyocha ndị Fulani ruru 47 bụ ndị bụ akataka ngwa ọgụ dịka nwụchiri ha n'Ọyọ. Akụkọ anyị nwetara na-ekwu na ka ọ dị ugbu a na ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Ọyọ anwụchiela ndị Fulani dịka ha bụ egbe nakwa ngwa ọgụ dịgasị iche iche. Dịka a na-agba ajụjụ ọnụ, e kwuru na etinyere ndị a ka ha bịa bute mkpamkpa na steeti ahụ dịka otu ọrụ nchekwa Amaochokun jichiri ndị otu ha bụ ebe e gburu mmadụ 3 n'ihi gịnị aka ha dị na ntọrọ mmadụ nakwa gwa omekome dịgasị iche iche na ya bụ steeti. Dịka anyị na-aga n'ihu n'akwụkwọ akụkọ nke ụtụtụ taa, akwapụ iko akwachie ndị enyi enyekwuola na ọ ga-abụ ọgwụ ike ka e nyere nwatakịrị nwaanyị a butere ozi ya n'obi ọchịchị gọọmenti steeti Yobe dị na Adamaturu. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Punch na-ekwu na ka ọ dị ugbu a na-ebutela ozu otu nwatakịrị nwaanyị na-aga na otu n'ime ụlọ akwụkwọ ndị dị elu enwere na steeti Yobe dịka enwetara ozi ya n'obi ọchịchị gọọmenti ahụ. Akụkọ gara n'ihu kwuo na Dr. Albash, onye bụ onye isi ngalaba na-ahụ maka okwu metara ụlọ ọrụ ndị uwe ojii na ya bụ steeti, ejila aka ya gba onwe ya rịpọtụ ya ziga onwe ya n'aka ndị ụlọ ọrụ ndị uwe ojii mgbe a na-agba ya ajụjụ ọnụ si na ndị enyi ya kpọtara ya bụ nwatakịrị nwaanyị a n'abalị ka ya na ya merụtụ na ya emepụla nke mbụ, mee nke abụọ, mekwa nke atọ, na-emezi nke anọ, ebe nwatakịrị nwaanyị a ma sọkapụ ma bụrụ onye ọnwụ. Akụkọ enwetara na-ekwu na ikekwe na ọ ga-abụ ọgwụ ike ka e nyere nwatakịrị nwaanyị a dịka ahụtara ọfụfụ na-asọ ya n'ọnụ. Chineke mere anyị ebere o. Asị ọcha, ndị uwe ojii asịala ya bụ asị o, ha asịkwala ya ọzọ. Otu nwaanyị na di ya bụ ndị a tọrọ agara n'ihu kwuo na mụ na di m kwuru ego dị nde naira 2 bụ 2 million naira tupu a na-atọghapụ anyị. Akụkọ anyị nwetara na-ekwu na Doziakụ na Oriakụ Ibukunle bụ ndị a tọgburu n'okporo ụzọ si Akụrụ Owo katụl ọchịchị Owo nke ya bụ steeti agara n'ihu kwuo na nkwupụta ụlọ ọrụ ndị uwe ojii kwupụtara na ọ bụ ha nwa bụ ndị uwe ojii tọghapụrụ ndị a na-akwụghị ụgwọ ntọghapụ ọbụla. Kwuo na nke a bụ asịcha ụmụ rutu aka na onweghị onye uwe ojii ọbụla tọghapụrụ ha, na ezinụlọ ha kwuru ego dị nde naira 2 tupu a na-atọghapụ ha. Kwuo na nke nwụrụ ha akpata onye bụ na ịmakwa na ndị uwe ojii dịka nwanne ya nwoke wetara ego adịje nde naira 2 bụ 2 million, na ndị uwe ojii n'ọtụ kpachara ahụ na-agụ ya bụ ego hụ na ego a zuru ezu tupu a na-atọghapụ ha. Kwuo na awa niile ha nọrọ n'aka ndị ntọrọ ha na onweghị onye uwe ojii ọbụla wabatara na ya bụ ogbe ma otu. Ọtụtụ ndị ọrụ bekee amabutela nje okoro ụwa dịka gọọmenti steeti Lagos nyere iwu ka a gbanwee ndị ọzọ ndị aba arịọ ndị ebe arụọ gaa n'ihu kwuo na nke a ga-enye aka ịhụ na nje efesasịghị karịa na ya bụ steeti. Ọ ka bụkwa n'otu akwụkwọ akụkọ The Punch, ndị ọkachamara kụsuola dịka ọchịchị etiti bịanyere aka n'akwụkwọ maka atụmatụ ịrụ okporo ụzọ igwe oloko ga-esi Kano gaa Maradi nke mba Niger. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ The Punch na-ekwu na ndị isi otu jikọrọ ụmụafọ Yoruba bụ Afenifere akụsuola ọchịchị etiti maka amụma ya ịrụ okporo igwe oloko ga-esi steeti Kano ma gaa Maraba nke mba Niger gaa n'ihu kwuo na atụmatụ a jọgburu onwe ya jụọ kere ihe mere Buhari ji na-aga n'ihu na-akwalite mba ndị ọzọ ma hapụ ọtụtụ okporo ụzọ enwere n'ala anyị Naịjirịa tụmadị okporo ụzọ enwere n'ala Igbo. Kwụọ na ọtụtụ okporo ụzọ ahụ nọ na ọnọdụ ọjọọ gbaa gburugburu. Oche akwụkwọ akụkọ ndị ahụrụ na akwụkwọ akụkọ The Punch. Igbo bụ Igbo anya wuchiele kpọmkwem na akwụkwọ akụkọ Premium Times. Ndị okoro
njikọrọ ụwa ọchịchị etiti ga-elebekwara anya n'abalị 18 nke ọnwa Jenụwarị o tụnyeburu maka mmepegharị ụlọ akwụkwọ kwuo na-egwuduzie ka ọ dị ugbu a n'ihi ọtụtụ ụmụ amaala anyị ndị na-ebute ya bụ njikọrọ ụwa dịka o tikapụrụ nke ugbo abụọ ya gbaa gburugburu na mba ụwa. ị nwere ike ịkwụsịtụ atụmatụ inweta akara ejiri mara nwa afọ ala anyị n'ihi nnukwurunu ndị mmadụ a na-ahụta dịka ijere maọbụ ide akwụ n'ogbe ndị a na-enweta ikikere idebata aha dịka nwa afọ ala anyị Naịjirịa. onye minista nta na-ahụ maka okwu ahụike n'ala anyị bụ Mụmụra gara n'ihu kwupụta nke a ebe o nyere ụlọ ọrụ okwu idebata aha dịka nwa afọ ala anyị kwuru n'obo ya ịkwụsị ya bụ atụmatụ ma chọpụta ụkpụrụ obodachi a ga-eme iji hụ na enweghị nnukwurunu ndị mmadụ na ya bụ ogbe. bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ Premium Times. ibu na-efu efu ụlọikpe agwala ụlọ ọrụ njem ụgbọelu Emirates Airlines ka ọ kwụọ ụmụ amaala anyị ego dị $1,000,000 na ụma 15 ya bụ 1.13 million naira tinyekwara nde naira 19. akụkọ anyị nwetara ka ọ dị ugbu a na-ekwu na ụlọikpe kwu bụkwado ebe were ikpe a agala n'ihu gwa ụlọ ọrụ Emirates ị hụrụ ndị a ti ụgbọelu na ume njem a na-ekwu nnọọ na ibu ha na-efu efu unu ga-akwụrịrị ha ego iti aka n'obi. onye nke mbụ unu ga-akwụ ya $1.36 million onye nke ọzọ unu ga-akwụkwana ya 50 million naira. ịgakwa n'ihu n'akwụkwọ akụkọ The Nation. ndị uwe ojii anwụchiela ndị gara ịgba egwu abalị Night Club na ndị na-agba ọtọ ete ya bụ egwu awantero dị 47 na steeti Lagos maka ịdahie iwu n'ọkwa amara iji gbochie ifesasị njekọrọ ụwa na ya bụ steeti. bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ The Nation. ọ dị mma na ịgazi nnọọ n'akwụkwọ akụkọ na-agba aka ọnwa gọọmenti steeti mekwuola na ọ dị uchu ịhụ na kpọmkwem na arụzigara ọtụtụ okporo ụzọ gbaa gburugburu n'ala Imo dịka aka na-achị steeti Imo bụ ndị Ahụpụ Ụzọdịmma kwupụtara nke a ka ọ na-ele ka ọrụ si aga n'okporo ụzọ Chukwumanwọha nakwa akwa mmiri ngafere nke arụ n'ime okporo ụzọ gara n'ihu kwuo na ọchịchị ya dị uchu ịhụ na agbapụrụ ya ọsọ ma ruo okporo ụzọ gbugbo gbaa gburugburu n'ala Imo. ọ dị mma ebe a ka a ga-awụsa ọwa na nke ụtụtụ taa dị ihe omume anyị bụ akwụkwọ akụkọ sọsọ na redio Ahụka TV. redio bụ ejewa aha gị Darling 107.3 na ma onwe m onye ji igo ka ewu na-eso n'ọnọmarịcha ụtụtụ taa na-etipụrụ gị ịgba ibobi Igbo ka m ga-akwọpụ aka chaa anya ma lọghachitezi azụ gwa gị nke anya gị ga-eji nọkọ taa n'ihe omume anyị bụ Igbo Esokọ. gaanụ n'ihu ịga anyị ntị. FM Owerri ọ pụrụ iche n'ekiti ibe ya Akewu Chassis nwanne Osheshi yo gị makplanụ Darling 107.3 FM Darling FM redio ọhaneze. ihe dị mma n'anya gbara ndụ onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darling FM 107.3 Owerri bụ ebe a nọ. hapụ redio gị ebe ahụ. Yes, so Shama Melody, onye moto mixture, the tallest musician east of the Niger. Mono onye jigu, nọ na Darling FM na-enwe aṅụrị chai. ụmụnne m ebikwala aka, anwakwala anwa. Don't touch the dial. Shama kpatakwara moto, Shama Melody zọla moto, ihe ọgbara wuru moto mixture. ọ bụrụ ma na-aga m agarubeghị Igbo mụrụ m si na ije ka bụkwa ọgịga
n'ihe omume anyị taa n'Igbo ezokọ isiokwu anyị ga-eleba anya ga-abụ isiokwu metara onye ukwu ma bụrụ nke metụtara onye nta. Onye ahụ nọ ka anyị nọrọ nweta ozi gbasara otu nwatakịrị nwoke gbara afọ 5 nne na nna ya zigara nnọọ ka ọ zụtara ha mmiri ekere eke pure water kpọmkwem n'egbu na kansụl ọchịchị Owerri North ka nchinji ya jiri ya bụ abalị 5 edipụrụ nwatakịrị ya ka ọ gaa zụta ya bụ mmiri ka e bidoro chọwa ya achọwa na-achọ ya aka nri aka ekpe achọ ya aka nri aka ekpe mechazie nwatakịrị ya n'ime ụgbọala ebusara nnọọ na obusara ala mmadụ n'ụlọ obibi mmadụ. Nwatakịrị ekochala orewala erewa. Nwatakịrị gbara sọsọ afọ 5 a na-ajụ nnọọ kiri ihe nwatakịrị gbara afọ 5 ga-eme, onye ka o mejọrọ. Ọ bụghị sọsọ ebe ahụ, izuụka ole na ole gara aga nnọọ ka anyị enweta ozi aka nri aka ekpe nke abụchi bụ anụ ọzọ gbasara ọtụtụ ụmụ agbọghọbịa anyị na-agbapụ ara. Otu esi agba ara abịa dịzie nnọọ ka ha yiwere onwe ha. A ga-ahụ otu nwokorobịa ga-ebu ụgbọala kwụ ọtọ Ekeneze eruta nnọọ na etiti okporo ụzọ ebuse ha tụgharị okporo ụgbọala ya viam. Ihe ọzọ ga-ahụzi nnọọ ara oyiyi. Nwatakịrị nwaanyị bịara oyiwa ara. Nke abụghị nke mbụ, ọ bụghị nke abụọ, ọ bụghị nke atọ. Onye ahụ ka anyị nọrọ wetakwara gị ozi gbasara nnọọ nwaanyị na-akpọ ọkpụkpọ oku ka enye ikpe ziri ezi maka nwa ya nwoke egburu egbu. Nwaanyị onye Mbaise, onye ahụ nọrọ n'obu owu gbuo nwa ya nwoke. A na-arịọ ụlọọrụ ndị uwe ojii, bikonu bịa nyere m aka hụ na enwetara ikpe ziri ezi, dịka ọ na-ebo onye pastọ ebubo, onye ụkọchukwu ebubo na ya bụ onye kpara nkata eji tụrụ nwa ya nwoke a tụrụ ya site ebe ha bi na Mbaise, tụrụ ya tụbata ala obowu bịa gbuo ya dịka o si kwuo. Ya bụ Doziakụ Roslyn Ọnụachụ bụkwa na onye bụ nne nwokorobịa egburu egbu bụ Chika Ọnụachụ, onye a tọrọ kpọmkwem n'abalị 25 ya bụ 25 Disemba ụbọchị ekeresimesi ma gbuo ya na ụmụasonye ụmụarịam dị na Obogwo. Ajụjụ anyị n'ụtụtụ abụrụ nnọọ nke ahụ nnọọ ịtụpe ga-azụ enwere ọtụtụ n'ime ha. Ọ pụtara nnọọ na ndị ọrụ nchekwa anyị na steeti Imo anaghị agbasi mbọ ịhụ na ichekwara ndụ n'ihe akwa ihe nwenwe ka ọ na-anya onwe anyị anaghị ahụtazi ugwu rọrọ mmadụ. Ọbara anaghị adịzi anyị ka ihe. Ọ pụtara nnọọ na anyị ewetuola ugwu a na-enye mmadụ. Anyị na-ahụtazi akụnụba ihe oke ọchịchọ dịka isi ahụrụ kwawa okpu karịa ịkwanyere mmadụ ugwu rụrụ ya. Itinye aka na bata anwụ echi ọ ya kazi anyị mma ka ọ na ụlọ ọrụ ndị uwe ojii anyị nakwa ụlọ ọrụ nchekwa dịgasị iche iche ma ndị agha ma ndị nke ọzọ dịga enwere ọtụtụ ụlọ ọrụ nchekwa na ala Imo, ala anyị Naijiria. Ọ pụtara na ha leghalara ọrụ ha anya gazie n'ihu hapụzie ndị mmadụ a na-egbu ndị mmadụ ka ọkụkọ. Mmadụ a na-akwafe ọbara mmadụ ibe ya, imefu mmadụ ọ dịzighị ka ihe. Onye gị na ya bara obere mba tupu ịma ihe na-emenụ ọ bụrụzi ọnwụ. Nke a bụrụ ihe na-awa akpata oyi ma bụrụ ọnọdụ ike obi n'elu nyere ụmụafọ Imo ka ọ dị ugbu a. Sọsọ n'ihe omume anyị bụ Igbo kwenu nke na-abịara gị kpọmkwem na Radio Ka TV Darling 107.3 bụ isiokwu mụ na gị ga-eleba anya na ọmarịcha ụtụtụ taa. Aga m agbapụ aka ahịa ngwa ngwa nlọchitara azụ. Anyị ga-aga n'ihu inye gị ohere ịkpa anyị n'akara ekwentị sọsọ na Darling 107.3 ebe m onwe m onye ji igo ka ewu na-eso. Obinna Chineke bụ aha m, na-asị gị gaa n'ihu ịga anyị ntị. Darling FM 107.3, The People's Radio. Ị chọrọ stone-coated roof tiles maka floor ma ọ bụ wall gị, aluminium profiles na foreign doors nakwa ihe ndị ọzọ dị mma. Ọtụrụ Kengesco Nigeria Limited ha ga-eme gị obiọma nye gị price na quality
ga-emego obiọma Piana Ken Desmond Industries Nigeria Limited go test stone coated roof tiles gị, water collectors, aluminum profiles na accessories maka window na partitions gị, stainless steel pipes na accessories maka staircase na handrails gị, PVC ceilings, marble, granite, ụdị ceramic tiles niile, foreign security maọbụ bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles na complete sanitary ware. Ken Desmond ga-erenye ma kụnyere gị ihe ndị a niile n'ụlọ na quality na ọnụ ala dị mma. Kpọtụrụ Ken Desmond na 3D Building Materials and Finishing Plaza ọhụrụ na-ewu ewu dị na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri, maọbụ na Ken Desmond Plaza 197 Douglas Road Owerri, maọbụkwanụ na Ken Desmond Plaza 88 Aba Road Umuahia. Phone 0803-553-2369. To all your customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Huba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. Emako Global for those with highest taste in electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Huba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 58 Huba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Twisco, power your dream. Jake, Papa Emeka, ever since we started taking super bitters, we don't go to the hospital as we used to. My dear, it marvels me. Super bitters, also known as Aquarike, really works wonders. I can confirm that super bitters is a good mixture of African roots and herbs. It is duly approved by NAFDAC, and above all, it detoxifies your body. All thanks to super bitters. No wonder everything has changed about you ever since you started taking super bitters. You now look younger, stronger, healthier, and you don't disappoint in the other room. I beg, let me send one to my brother, my sisters, my father, even my mother. No, just send to your whole community. They should go and buy their own jar. Super bitters, also known as Aquarike, is available in all the markets in Owerri, Imo State, as well as other markets in Nigeria. For inquiries, call 0811-359-1568. Go for the good life today. Go for super bitters, also known as Aquarike. Super bitters, I beg, make you enjoy your life. Take go. La uno like button. If I didn't man money, she left to chop butter food. Enjoy your life, listen to your house you did. Man do delicious food and restaurants. Delight your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, but African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meals. And at Mangrove, you can get refreshment at the speak with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Ranger Roundabout, Summer 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria, or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. Have a big Christmas and a fearless New Year.
It's a season to be merry, and most importantly, it's a season to stay fantastically refreshed. From every one of us at Right Foods, we're wishing you a Merry Christmas and a Happy New Year. Have a big Christmas and a fearless New Year. Yes, so Shama Melody, onye moto mixture, the tallest position east of the Niger. Muno onye jigu, nọ na Darling FM na-enwe aṅụrị chai ụmụnne m ebikwala aka anwakwala anwa, don't touch the dial. Shama kwatọkwara moto, Shama Melody zọla moto, ihe gbara wuru moto mixture. anyị alọchitela azụ dịka anyị na-aga n'ihu ichepụrụ gị gbaa na nkụtụtụta n'ihe omume anyị bụ Igbo Ezukọ. Isiokwu akpụ n'ọnụ bụ isiokwu metara nchekwa gbaa gburugburu n'ala Imo maka a na-esi n'ụlọ mara mma pụwa ama. Dịka chịkọtara gị akụkọ ọzọ nke kwuru nnọọ na ụlọ ọrụ DSS ekwuola ka ọtụtụ ndị ụka Kraịst kee nkwụcha agbanyeghị na nkwụcha abụghị ọjọọ, kwuo na o nwere kepụkepụ na-aga n'ikuku na enwere ihe ike obi n'elu gbasara ịwakpo ụlọ okpukperechi dịgasị iche iche ma nke ụka Kraịst ma nke ụka Alakụba. Ala Igbo so n'otu n'ime mpaghara etinyere aha ha, mana ọ bụghị ebe anyị kwesịrị anya nnọọ kpọmkwem gbasara ebe ndụ mmadụ dị, iwepụ ndụ mmadụ n'ike n'ala Imo. Anyị wetara gị akụkọ gbasara otu nwatakịrị nwoke gbara sọsọ afọ 5 onye nne na nna ya dịnyere ka ọ zụtara ha mmiri, chewe na nwatakịrị ka ọ lọta na mmiri edinyere ka ọ zụta. Ụfọdụ nwere ike na-asị nwatakịrị afọ 5 orulanụ idinye ozi. O ruchabeghị idinye ozi, mana ụmụaka ugbu a ụfọdụ n'ime ha nnọọ na-adị nwa kankam. Ha na-ebiri na ntakịrị nnọọ rụwa ọrụ dịka okenye. Nke a bụkwa iji dọọ nne na nna aka na ntị. Nke ọzọ abụrụ nnọọ gbasara otu nne nwaanyị nwafọ Mbaise onye gburu nwa ya n'abalị 25 nke ọnwa Disemba, ya bụ ụbọchị ekeresimesi gedegede. Ya bụ Odoziakụ ọnụ achụ dịka ọ na-ebo otu onye pastọ nwe ụlọ ụka End Time Church dị na Agụneze. Ya na-ebo ya ebubo pastọ Paul Anyanwụ na ya bụ onye kpara nkata ogbugbu nwa ya nwoke. O rutere aka kwuo na ihe mere o ji na-akpọ nwokorobịa aha bụ na nwokorobịa eyiela egwu imekpa ya na ezinụlọ ya ahụ. Maka gịnị? Maka ala ha dị na Agụneze ka o ji nọwa ụzọ batara n'ụlọ ụka ya. Ọ wara ụzọ, ma nwa ya nwoke a egburu egbu bụ onye kpọtụrụ ya si ya mba na Waterfall, onye pastọ Waterfall, kedu ka ị ga-esi na ala anyị waa ụzọ a ga-esi bata na ụlọ ụka gị? Ebe rutere aka na ya bụ onye pastọ nọrọ na ụbọchị ekeresimesi kpọrọ ndị ntorobịa ụmụasị onye Obowo kpọrọ ya, tinyekwara ejima onye pastọ ahụ bịa n'ụlọ ha bịa tụrụ nwa ya nwoke, tụrụ ya rara ya rabata nnọọ na Obowo. Ihe enwetaziri bụ ozu nwa ya nwoke ka ọ nọ n'ime ọhịa. Ara oyiyi ebe ụmụ agbọghọ nọ akarị aka ekpe dịmadị n'ala Owere anyị anyụ na-ajụ. Ọ pụtara na ndị ọrụ nchekwa anyị atalakwa anyawara na ụlọ, ọ na-adịzikwaghị ike ichekwa ndụ n'ihe akwakụ na ihe enwenwe gbagburu na steeti Imo. Ka ọ pụtara nnọọ na anya onwe anyị ndị a na-achị ahụtazighị ugwu ruoro mmadụ, ejizighị ọbara kpọrọ ihe. Imefu ọbara na-atọzi anya ụtọ ka gịnị bata nwe echi, n'ihi na ọtụtụ ụmụ agbọghọbịa ndị a ara oyi na-agbazi ahụtara ha dịka ụfọdụ n'ime ha eji ha tụjuru ma ụgwọ ọgwụ ego, n'ihi na ọtụtụ ụgbọala na-eburata ha bụ ụgbọala bụ ọkwọta Ekeneze, ụgbọala wụdachi. Ozugbo a na-ebuze ha oruo nkeji ole na ole, nwokorobịa meviam pụọ ozugbo ahụzie ya bụrụ ara oyiyi. Anyị ga-enye gị ohere ịkpọ anyị n'akara ekwentị ka a gwa anyị maka ihe ọ ga-eme anyị gburu ole tupu anyị amụtawa akọ. Ka anyị bidonu ka anyị were n'ụtụtụ chọwa na ewu ojii tupu abalị mgbe ọ na-agaghị ekwezi omume. Akara ekwentị anyị ka bụkwa 08151501073 08150501073. Ịbọlachi Obinna nwanda Chineke. Ya dịkwara gị na mma ezi ụmụ okorobịa Ibe n'ikuku. onye nke m.
asị m ike nkụcha awụhụ ụjọ otu a nna m sikwado eburu ụzọ onye ọzọ ya rike bụ ofu nkụ nke a bụ eziokwu dịka a na-esekwu na Darling FM mgbe ọbụla ya wụ na eziokwu dị gị mma ka wega Darling FM otu a ya chọkwa n'eziokwu na ọ dịghị gị mma gbanyụọ redio gị pụwa emechi eziokwu gbapụtara n'ihi otu a biko na mbụ ana m arịọ Chineke bi n'eluigwe si ya biko ya ekwekwele ka ihe ndị anyị hụga n'ala Imo n'oge ndị 90 bido ha ọzọ ọ gawu ihe na-aga mụta eshekwu ekwu ndị nne na nna ka nna kacha enye ndụmọdụ a n'ụtụtụ a dịka mkpa onwe m ụlọ onye ọbụla biko ụmụazị ugbu a adịghị agara gara mana ụdị gara gara ji ememe iji nwatakịrị ndị ya na nsogbu Obinna ọ na-agbanye mmiri nwaanyị echegbu isi eche ndị nne na nna ya makwachi ekwesị akpara nkata na-eke nwatakịrị ofuole onye ke mbisekwanụ ya n'ihe onye ụkọchukwu kpọrọ ndị ndakpọ obi abịa aghara nwatakịrị Chineke na ga ibe ka ahụ ụgbana ka ụmụ agbọghọbịa ndị ego mbute enwere ihe egwuregwu ihe ntọọchị ilezi ekwu mgbe ụfọdụ ụmụ agbọghọbịa anyị ha anya ese nwere ego mbute ọkwa etige abụbiri isi ndọcha ige nkụ anya ndọcha onye na-etobata ha na ihe ndị a nke ọzọ ka tie edoziba sụrụ apụ ụza dịka mgbe ichegbugara abalị na anyị na-achị ha echecha ọnwa ihe ọchị nwa na-arịọ biko Chineke bi n'eluigwe ya ekwele ka ụdị ihe a bido ha n'Imo Steeti bikọzi ya bido ha n'Imo Steeti nwanne bụkọ ọra maka ka anyị maka dana madọsi ebidokwara ndị ọchịchị anyị ha biko leba anya n'ala ndị ime obodo ndị eze onye ọbụla nyoma were ndị nchekwa ime obodo onye eji eche ihe ndị a bikọzi ndị arụ niile ndị a ime obodo cheche eme ya ha bịa n'ụlọ nwa egwu nwakịrị ọdị akpụrụ ha abịamanụ ihe maka ka ara chenji anya m hụ ihe stade Obinna nwatakịrị nwa agbọghọ ime edo osimiri n'ime ụgbọala pụta bọm ya atara akpa niile ihe ọnwa na-ezo ezo ya ahụkomie n'ama okporo ụzọ machapụ na refọd chiachibapa kwa ụgbọala kpọpụ ọ dị mma ezigbo okorobịa ọ dị mma ezigbo okorobịa ya dịka ọ na-arịọkwa nnọọ ka o nwere otu n'ime agwa ọjọọ na-emebu na steeti Imo mgbe gboo ahụ ogbugbu mmadụ enwere aha dịgasị iche iche kpọrọ ka ha ugbu a ịgasị ọ eziokwu mana onye m ga-akpọ aha mana gị onwe gị mara ya bụ ka anyị kee nkwụcha ịhụ na aha ọjọọ ahụ anọchiteghị azụ ka ọ dị ugbu a ịbọlachi ugbu a gụwa maka Imo Steeti Abadek Chidozie Nwosu nna m kwekara aka ịkpọrọ akpọ gara ihu nna m biko maka ndị na-amaghị onye nwa ha m Comrade Abadek Chidozie Nwosu etu a echikwara m ọka nnọọ ha ji abụga the most peaceful community e nwere n'Imo Steeti ụwa mara gị Abadek gaa n'ihu yes ihe ntiri kwu maka ihe mega na steeti anyị wụ Imo achọghị m ịbịa kwuo datị ndị nchekwa arụga ha ọrụ ha agbalịga ha mana achọrọ m ka e nwee ihe ndị bekee kpọrọ good relationship between ha nwa na ndị gọọmenti icheke na enwechaghị akụrụngwa ndị polisi na-eji arụ ọrụ na steeti a jọsịrị ka ihe maatụ na ịbịa na ụmụ agbọghọ na ụmụ agbọghọ police station ọya dị nchere of ọha ji ewetara mana ihe nwere naanị ofu hilos ndị Abadek biri ha duru ndịda mafe Owele so ofu hilos onye ha ga-eji na-agbagharị mana ihe mega na ụmụ ọkanne mana ihe mega na Mgbirichi mana ihe mega na Awara mana ihe mega na Asa mana ihe mega n'ụbọchị ma and other communities in Ọhaji so government there is money in this country ndị gọọmenti wepụta ego ka eji nwee ezi nchekwa na ala anya bụ Naijiria n'ihi na ihe mega agwụsịra ihe ma aka n'ihu onye nchekwa ụtọ mara gị mma makwara gị mma Abadek Chidozie Nwosu na ntụnye nke ya dịka ntụnye ya chewere ihu na ịkwalite akụrụngwa eji echekwa ndụ n'ebe ụlọọrụ nchekwa dụ Ụbọlachi Obinna Awụja yes Awụja from Nekede ọ dị mma gaa n'ihu Awụja ma ahụ na mụrụ ụmụ ya ndị a one ka ndị mbido dị akụ ịkpaso na Mbaise then that part anọ na m ihe ahụ wee chere ma ọwa egwuregwu because ọ dụrụ n'anya otu onye pastọ na ndị ya ga-eji gbaa road jee nwatakịrị ahụ ghara ya chegbuo then ka awụzi ihe a ga-eji jide the pastọ jirokwe ndị ya niile enyi yi na ahụ agbụkwụ kpa nkata ọjọọ ahụ wepụrụ n'aka ndị uwe ojii makwa na ka karịka then abịakwara na ka mana so ụmụ agbọghọbịa gburu oche ji achọ ọkwa ego kwewo ihe na alụ ụmụ Malaysia wụ amasị ọtụtụ ihe lọrọ bịa nwaka ọgwụ ya
ịhụrụ ka ha gaji agba ahịa amana ma ọ temporal madness ma ọ emecha ha lọghachiri to madness. So ebe na Igbo na-enye nwayọ and ị na-ekenye ihe okwekere kwuru gbasara ebe gọọmenti one government house on what state ebe akwa gbukwuru nwatakịrị n'iko ka igwe a na-agbada agbala so nwanne ndị nchekwa ndị polisi anyị na ha emere anyị na ha ebiedela aka then ihe ekwene igwe ya jụrụ ịbadala ụlọ ọchịchị nwaanyị kara ọsọ ihe kpara ure nwayọ sụ nwaanyị adị ma isi ihe agaghị nwaanyị ekiri nwasị ya kuku ya si esi adị ya mgbe ekiri tagbu ure so ihe kwadala ọchịchị ọfụma then ọ very well ọ ga-enyekwa aka na paredi otu eji ha paredi mbụla mbụ ọkwana ka paredi gazila onye ladị home pụrụ ya were nwayọ biko Chineke mere anyị ọ dị mma ya dịkwara gị na mma Abuja sịrị nnọọ na-eke na-akpọ anyị maka ọ dị ugbu akụkọ anyị na-enweta nnọọ na-ekwu na onye bụ onye pasịtọ eriela mbọmbọ na a na-achọzi ya achọ anyị jụwara anya nnọọ n'ụlọ ọrụ ndị uwe ojii ga-eme dị ndị tefụrụ ma ọ bụrụ ndị bekee Ịbọlachi ya dịkwara gị na mma onye na-apịa m n'igwe ọ dị mma gaa n'ihu Gobeze. Ndị ọrụ nchekwa anyị agbalịga enwere ndị bekee na-akpọ patrol tim ya ruo na mba ofesi a na-apatrol ndị Igbo ojii ha na-eme nchekwa gbasara ndị obodo maka n'ihi na ha mee patrol ha ga na-achọpụta ndị mega ihe nzuzo ya ndị achọrọ ịtọrọ atọrọ nke ahụ gaa so gọvanọ anyị ga-enyekwa aka ahụ na a ga-enwe justice ma ọrụ ndị bekee maka onye atọrọ na atọrọ gbuo ọ ga-enye pastọ tọrọ ndewo ya dịkwara gị na mma na ntụnye nke gị nwanne anyị nwoke n'ọmarịcha ụtụtụ anyị bụbụ Igbo ọ bụrụ na ka na-esoro anyị isiokwu akpụ n'ọnụ kpọmkwem ihe omume anyị bụ Igbo ezukọ bụ nke metara nchekwa na ebe ọ dị ukwuu. Ịbọlachi onye ji ikuku ewu na-eso gbojom dịkọ Kingsley Eluchie ọ dịkọ Kingsley Eluchie esi m ugbo Orogwe na-akpọ n'ụtụtụ a Orogwe wu City of Progress. Biko onye m chọrọ ikwu n'ụtụtụ a bụ gbasara maka nchekwa ndị nchekwa anyị na-agbalị a na ha agbalị n'agbanyeghị ndị eke na-anụ ụzọ na bribe moto bịa agaghị enye ha ego ha gafere. Otu ihe m na-ata aka na ntị nwunye nne na nna ha zụọ ụmụaka ha onye ọla nyere ha biskit ha tapara ha ịma skul onye ọla tebụla ha n'aka ha ma onye ọnwụ ha balagapa onye ọla si ha ba na moto ha papara. Ndị nchekwa anyị na-agbalị nke ọzọ agwụrụ nwaanyị egburu ndị ji yawu ka ndị na-akpọ onwe ndị na-achọ ego fast money atụrụ ego taa ego mbute ururu ụmụaka ndị ahụ ị ga-ele anya onye rụrụ ọrụ ka ahụ more than 10 years or 15 years kpa ego blọk ga-ebido taa kpama ego ahụ ọ bụrụ na nwere nwaanyị bekee kpa ego gị na-akpọ otu kpa ego ga-eji esoro ụmụaka ururu ụmụaka ndị gị dịkwa eji aja isi ihe a na-agbagazi na moto jipụ kacha moto onye rụrụ ọrụ kọmishọna na-aga agba gọọmenti kwesịrị ileba ndị anya esochara na-egbu mmadụ ndị a na-eji ihe na-agba ọgwụ ego ya gazie gị dịkọ Kingsley Eluchie ya gazikwara m gị dịkọ Kingsley Eluchie na ntụnye gị na ụtụtụ taa. Igbo dịka anyị na-aga n'ihu imeta gị mma na-akụpụrụ gị gba n'isiokwu akpụ n'ọnụ bụkwanụ nke anyị kpọrọ Igbo ezukọ na nke ụtụtụ taa okwu nchekwa atụmadị nke na-adị ibe ya elu na steeti Imo ebe enwetara ogbugbu otu nwatakịrị nwoke gbara sọsọ afọ 5 na-egbu ebe a dị na kasịl ọchịchị Ogwere North. Nke ọzọ bụrụkwa nwa okorobịa onye egburu kpọmkwem n'obe owu nwafọ Mbaise. Ọ bụghị sọsọ ya enwere ọtụtụ ụmụ agbọghọbịa ndị arụ ọyịyị ịhụrụkwa taa na Yobe ebe nwetara ozi na otu nwatakịrị nwaanyị gbara sọsọ afọ 18 ka ejiri iko kwagbuo ya na Damaturu n'ụlọ obi ọchịchị gọọmenti ahụ. Ka m jiri ohere a nabata ndị ọbịa anyị na ha ga-anọ nkeji ole na ole.